dog n'asụsụ Igbo bụ nkịta. O doro onye ọbụla anya. Mana okwu ahụ akpọrọ nkịta, kedu ebe ndị nna nna anyị ha si wepụta ya bụ okwu? Biko ka anyị kpakene nkata ka anyị nwee ike na-amụrụ aga n'ihu. Nkịta, kedu gịnị na gịnị ka ndị nna nna anyị ha jikọrọ wee nweta okwu a ha kpọrọ nkịta? Gee ntị ugbu a ka m kọwara gị. Nkịta n'ala Igbo ka eji eje nta. Nkịta bụ anụmanụ eji eje nta. Ya bụ na ebe isi wepụta okwu anwa akpọrọ nkịta bụ nke nta, anụmanụ nke nta, anụmanụ nke eji achụ nta, nke nta. Cheta ka Igbo be anyị si aba aha. Ọ bụ nara na ihe maka Igbo be anyị si aba aha, onweghị ihe ga-agbagoju gị anya ebe a. Nke nta nyanwa bụ nkịta, ebe anwa ka isi wepụta nkịta. Nke nta, anụ nke nta. Ọ bụrụkwa nke nta, marakwa mara na onwe ihe dịka nta n'asụsụ Igbo. Nta ka anyị na-ekwu maka ya. Nta, hunting, anụmanụ nke nta. Nke nta, ebe a ka anyị si wepụta nkịta. Biko, ọ bụrụ na ejije a ju gị afọ, ọ bụrụ na ihe a nkụziri ebe ugbu a ju gị afọ, biko nyere m aka tụsa ejije a kụrụ m Igbo niile. Ọ bụkwa na gụọ onwe gị ama na emi ya mbụ, ọ ihe mara maka ọ bụ nyekwazi aka kụziere ndị nọ gị n'akụkụ, ka anyị niile mara ya, ka anyị nwee ike kụziere ụmụ anyị. Ma biko tụsara m ejije a kụrụ m Igbo niile. Biere m aka n'akara ịhụnanya makwa n'akara mmasị. Tinyekwa okwu na ụdọ okwu. Gwa m ihe ị nwere ikwu gbasara ejije a. Gwakwazịa m ihe ị nwere ikwu gbasara emume a na-eme.